Listen. Come we now. We now. Come we will nyara branga now. Where's here? If you don't behave yourself, get back to me. A branga before. No, sir. A man get up here before. Mba. You know your first time, maybe Bianca. Yes, Oh, yeah. Come on, how I'm going to social media. The way for Nana, I can't be not together. Asking a last of my chineka bag or colazo. Come on, wait to Akaga, he will act when you didn't to get Beranga Betramonto. Ija talent to Tishi. Obanje, sample, Gigosh will a sample in Neri, Magrogomag, ya wanted to. Because will a sample in Neri, Magrogomag, ya wanted to. I hit it, Tata, the Papa book. Come on, prostrate. Prostrate, come on, we with this girl now. This girl now, Shinga for now, what's again now? Branga, Pia, where I can't hand to Tishi. Pacho Guru la Bianca Pia went to Tiataga and on a life munga bomona, Kesamuburu. Tonaso. Whatever fast, Pia. DJ Big, EJT, Abe every night, Maria. Come, Ish, it's your here, bring your time. EJT and EJP Brock Rose in my cheese. EJT, I'm choosing who are you? Get a Kubama Korano go there. why? I'm going to say to me, make crusading. I want hungry. I gave my just no got to go in front. And just saying I can cross the road. And just happening I could cross the road. And just saying I can cross the road. Then a lay big, you know. A lay bass hotel, you know. Huh? Maga skating melody diona. Get a pass hotel, gamma put the quick car gragabru. If that's a girl, Shinga Bereparo, where not chain where do Diana, Gavru Nepal, so one common. The quodi can gragama brew. When you take that woman and I try on apple. Unagama, when the hen gragama brew, eco when I don't win. Look at hen graga with it, dominate ye, Gahapas hotel. Pacha, who know ya go out rosary morning and night. Abreboku each out one day teacher primary school. Look at. Go back. Look at. And a good Abreboku each Abreboku teacher in the primary school. They were a sandal on high year. I am a sandal of the teacher. Bapota sandal of Mapia sister. Papa sandal and the teacher. Mapia. That was a phone, okay? Aha, Chekubonya. It's what yam chileka bago kesagume. Otele na di ni anime. Braga sagume werume chanarage. Braga sagume. Iure lara chekube ni hu chineke. Brana chekube ni hundi womu woke. Otele wan ki chekube bre otele ke wera they are not onye roga na bakery. They go tele ko roga na bakery saga chekubume. When to teach Gine has hotel.
The kubu me. You want your pen? Onye Enugu State. A pen Enugu. Ọgwụ. A pen up. Ihe. It's that full. 24. It's your mother. Anụmbe m nwa. You want Poland Mambo? Mba. Kebishina watch I. Lagos. Gele Kenano. M na-eme business, m na-ele akwa. Akwa gịnị ka ị na-ere? Akwa ụmụ nwoke. Ị na-eme nke ụmụ gị ka ị na-ere mmadụ? M na-ele nke onwe m. Ị ma nri echi? Ama m onye ezi. Ị gala ụlọ ebe a na-akụ pati mbọ? Pati mba. Nne gị na nna gị ọ dị ndụ? Ha dị ndụ. Enwere nke ara agbarala mbọ? Mba. Ụmụnne gị ọ dị ole? 6. Enwere nke na-aṅụ goofu n'ime ụmụnne gị? So ofu onye. Family of onye na-achọ ikupu ekupu n'ime ha bracket nwa ajaghị ara dị n'ezinụlọ. Polisi ọnwụọla gị mbụ? Mba. Anaghị ahụ siri ike? Mba ọ dị soft. Ihe mere anaghị ji votu ọwụ brak ọwụ fom? Since mpempo na-akara mụla. Ara bọbọ. Ịbọbọ. Nipụlụ gị ọdọ n'ihu ka ọ bịara n'akụkụ nga abịa na ya? Ọ nọ ebe a. Okay. Ị gbala ajị? N'ebe? Ị gbala ajị ike? Agbago m ajị ike. Agbọghọbịa mara ajị ike. Ebere gị ugwu? Ebe m ukwu. Mmadụ ole tarala gị? Onwe bụ onye taa m. Kemgbe ị pụtara ụwa nwebụ onye tarala gị ruo na? Anaghị asa like this. Oh, no, the since I'm home. Eh? Oh, no, the since I'm home. Akwai my hair bajuge, akwai my hair not there, akwai my hair pakrela there. Ima che so mirana, akwai my hair saga diana. Akwai my hair saga diana, ge hapara go mo ye betre la aka. Ge hapara go if mana go mo ye ngro leano. Mbani ana anwu ya. Oyangu ya. Ofoye. Dedele hemene onye ha ataga ha ebe. Achọbe m ka achọbe m. Nani ara ka na angu gị. Onye ha angu ya nguru ya like that. O bu ibu before. Ogbe ya Mba o na ka ọ dị. Atu am ogbe ihe ọwara agbere Mba normal natural. Odo sangu agara nwe mgbe ikpege ha enyete ya down below. Mba. Nwa agbọghọbịa na-eji ara aṅụ ya ara ga-ekpechi ebe etiti okwu. Iji anyụ ma aṅụwa gị ara? M na-anyụ. Aṅụ gị naanị ara ịnyụọla? Kemgbe ị pụtara ụwa naanị ara ka a na-aṅụ aṅụ gị ga-enyụọ? Mana eji eti gị aka n'otele? Mba. Eji amị ọnụ? Emi ọnụ Eji aṅụ onye aṅụ agara eji aṅụ ya amụ? Mba. Onweghị ị na-eme ya nwa ya anyụọ. Ị ga-adị ọsụ nọ ya aṅụ gara ka ị nwa anyụọ. Mba nna ada meti ya aka nna ada Jos mee ya aka Jos mee ya ona. Na n'aka gị ka ị na-eje eme ya? Nwa agbọghọbịa na-aṅụ amụ na-eji aka eme nwoke anyụ. Ga-eme na etabe kemgbe ahụ ebe aṅụ agara ka eme na etabe ọ dị swai. Anụ m na ọ na-afụ ụfụ so ọ na-atụ m ụjọ ime.
onye gbara gị na ọja afụfụ nna anya n'ọnụ ndị mmadụ dem yo onye gbara gị na ọja afụfụ onye gbara gị na ọja afụfụ ka ihe mere nke ụmụ nwoke afọ ahụ ụfụ mgbe nwaanyị bịara tụtụ pụta disvejin ọfụkwara m ụfụ o nwere mgbe m chọrọ ime m bịara ịtra ya ọfọ m ụfụ nsị mba ya kwụsị na mmadụ eme dem yo onye ahụ chọrọ ime gị amaghị eme onye gbara gị na ọja afụfụ mgbe nwaanyị meghe ma ịma na ọnụ nke anyị dị very tiny than nke unu mgbe nwaanyị chọrọ idisvejin ma fụrụ m ụfụ ọnwa na-eme gị aga ese eti gị aka abụọ na nta na-emego ụta na nta na-emego ụta na nta na-emego ụta a na-emego ụta na nta na-akpọ gị anti befe na ma amapolie je soja afụfụ na-afụ ụfụ lanya ngwa dowe fon na tinye aka na ntị gị ka mgba ga-eti ya next time ya ihe ga na-eti tinye aka na ntị gị abụọ tinye ụtọ na-eme onwe gị ụta tinye aka na ntị gị abụọ Chineke tibia etibo taa kụwa ntị gị ụta ma wetị gị ụta ọwụ ụta mugu wan na Otele mewe ụta gbata tika ya ụta ka ọ ga na-eshe eme gị oya tiwe baby yele eme gị ya nwa na-eti anti ngwa tiwe baby ime ha anya me ya ma bife na ma deti na-epuole kwe na ihe m na-agwa gị na genotype gị blood group gị OS echekibe si blood group gị wụ OS ọwụ naanị OS ọ odumeje blood group gị wụ naanị ọwụ naanị ma odumeje yela flavor blood group gị kwakọtara ọnụ with them onye eri ị gara ma bụrụ ike ara ịmaghị Otele ata ịmaghị amụ aṅụ naanị gị ịma ma blood group OS obstruction section our blood group ị gara ma bụrụ OS full meaning ya obstruction section onye eri kpọọ nọmba gị onye OS 090 70385267